nke bịara ahịa n'ụbọchị taa bụ Tọzụde bụ abalị 22 nke ọnwa mbụ afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ afọ mma n'ụtụtụ taa ndị unu ga-anụ olu ha bụ mụnwa n'onwe m Uchenna Clever Ọnụọha nwa gramma ya zụziri nke ọma bọbọ nkịtị n'onwe ya nwoke na-agba mbọ ka ike kpere ya mana nwaada nwoke ọcha Clara anaghị ekwete na ana m agba mbọ nwa odogbo mami na wata Clara nwoke ọcha nọkwa n'ebe a n'ụtụtụ a kla nwaanyị ga-eso m aga Bayelsa. What do you mean? Clara agbala nge na mbụ ihe awụrụkwa joke kwụsị ya. Ihe awụrụkwa joke kwụsị ya. Igbo ndị ọma na sala chinetela ole otu n'ụdị. Ị na-awa anya. Kedu ihe ga-eme m ga-eji mefu ukutukwu ego ha ka gịnị? N'ọnọdụ ịkpọrọ gị gaa Bayelsa na nke nwanne m nwaanyị gị bịa na-akọrọ m ihe na-agba ka moto. Chenu ka m kwere ndị ọma na-ege anyị. Kpee ekele ọkwa gị nwa. Enweghị m ike inye gị peace. Ama nye gị peace gị nwa. Kelee ọha na eze. Igbo ndị ọma na sala chinetela ole otu unu mere eji maka nọ n'ọfụma asị m ya gaziere unu sika onye chiri ya zere. Ọzọ dịka ibe ya achọrọ m imere unu mkpesa biko nyerenụ m uche nwa God nyerenụ m ya mkpịsị. Enye m mkpịsị ahụ ma tụfuo ya. Clara onye ọbụla mara ama wetara m mkpịsị ma were mkpịsị ahụ tụfuo ya. Iji akpapụ m iwe o. Iji akpapụ m iwe. You are pushing me to the wall. Oge ruokwala nụ mgbe m ga-bounce back on you. Honestly speaking. Kedu ihe a ga-akpọkwa n'ụdịrị agba dị otu a? Uche o. Yesterday ihe njirute ụlọ ihe njirute ebe m bi bụ around 8 nke abalị ebe m nọ na-epigharị n'ime ahịa Eke Ọnụ nwa ịzụta juice mụ na gị ga-aṅụ na nke nwanne m nwaanyị ma anyị gaa na nke ya na Bayelsa na ụbọchị Sọnde na-abịa abịa. Juice. Ọ naanị juice ka m ga-ebe a ga-ịṅụ. Ọ naanị juice nwanne m nwaanyị ga-ewetakwa achọrọ m ka ọ dị ọwụrụ something ga-adị fun. You know, I know how much you spent yesterday. Well, gị bịa gị a na-akọrọ m ihe na-agba ka moto biko hụrụ uche ahụ ị ga-atụgharị ya ị ga-atụgharị uche ahụ. Uche, but you need to see this guy. Uche ihu ya. Nhụ ya ọ ga-alaiki na ya ọ ga-aka dị mma na ahụ eme ya ahụ. Ka ọ dị nye gị bụ onye na-ege ntị n'ụtụtụ a ya bụrụ na ị maghị anyị nọ live na Facebook. Anyị nọ live na Facebook n'ụtụtụ a. N'ihi ya gaa na Facebook gaa kiriwe anyị live. Gaa ebe ahụ gawa ebe ahụ gawa na Facebook. Ị garuo Facebook chọọ Eco FM 100.7. Akwesịtakwara mara mma but ọ gekwa ememe change obi m. It's fine. Thank you. Ọkwa ikwetela na akwa m zụtara gị mara mma. Thank you. Imepeela ọnụ agba ọha na eze na azụtarala ngege na akwa. Thank you. Ọha na eze lekwanụ. Anyị nọkwa na YouTube. Nke akwa na YouTube chọọkwa Eco FM 100.7. Kilikikwa akpam kiriwe anyị gịnị live. N'ụtụtụ a anyị ga-abịa nnọọ leba ya anya bụ isiokwu agbadoro ụkwụ na mgbadamgba na-agba na steeti Ebonyi bụ nde naira 30 million naira eji agbara akpụkpọ fọm otu pati APC maka ọkwa onye isi oche kansụl ime obodo steeti Ebonyi. Ya bụrụ na ịmaghị ntuli aka elu kansụl ime obodo steeti Ebonyi a ga-eme ya eji m n'aka na ọ ga-abụ n'ọnwa Ọgọst na-abịa abịa. Ama m na aghọta otu pati APC apụta m ka ọha na eze mara na ihe a ga-eji egoro fọm ha bụ 30 million naira. Ozugbo ekwuchara ya bụ okwu egbughị oge ọbụla nwa nwoke David Umahi onye minista na-ahụ maka ọrụ n'ala anyị nwa ya nwoke dị naanị 27 years aha ya bụ Osborn Umahi ewepụta 30 million ahụ ozugbo kpụọ gbara fọm ahụ dosa 30M. Chebirizie Ọgọst a ga-eme ya bụ ntuli aka elu kansụl ime obodo. Ya bụrụ na ịmaghị nwa nwoke Umahi a na-ekwu okwu ya ọ na-azọ ọkwa onye isi oche kansụl ime obodo ahụ ọzara nke steeti Ebonyi. Urukpu ugbu onye ọbụla agba difensi onwebeghị onye gbara mana nwa nwoke Umahi maka na nna ya ji ego emegene agbara already leenụ nwa 27 years lee 30 million ya kwụọ ya ozugbo ebugo ya to 30 million naira. Ordinary local government chairman ordinary local government chairman ndị allocation na-anaghị eru oru. Kedu onye ga-abịa challenge 30M ka ekwugo okwu ya. Kedu onye ga-erisk mu 30 million? 30 million ọ wee eziokwu na naira na-awụ onwe ya n'ala mana 30 million abụghị chai.
uche nwoke na ibe ya ha wụ na gịnị wụ n'ọnụ mere anyị ji sị ka anyị leba okwu anya maka na ihe karịa si ma egene tụọ ya aka ọ bụ nde naira 30 30 million naira ebughị oke ibu for local government chairman iji agbara naanị akwụkwọ fọm maka ọkwa onye isi oche kansụl ime obodo steeti Ebonyi ha wow ọ wee ga-adị too much. uche ebezie gọvanọship ka ezi ego ole a ga-eji nke ahụ ga-awụnụ 700 million nke ahụ ga-awụnụ 700 million na wa ọ wụ otu a ka esi akpapụ onye ọbụla nwere mmasị maka ya bụ oche. take a shut up 30 million akarịala is too much. Kedu ihe ị nwere ikwu gbasara nke a? Gaa na Facebook anyị zibatara anyị ozi na-abịa ịbịa gbuwe oge ọbụla ka anyị gbapụ ya ọsọ nyonyeke n'anya na akwụkwọ akụkọ Vanguard. Gezie ntị. Ụlọ ikpe ukwu ala anyị dị n'Abuja achụpụla Abure nye INEC iwu ka ha na-ahụta Nenadi Usman dịka onye isi oche otu Labour Party bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na agaghị m eji ike eweghara Greenland ka Trump kporo. Ndị isi oche kansụl ime obodo n'ala Igbo awụọla ndị bi n'ime ime obodo n'ala ka ndị bi n'ala Igbo kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọ bụ nnupụ isi Osimhen mere ka ala anyị bụ Naịjirịa ji na-amabuteghị iko Afcon ka Olise kwuru. Peter Obi ekwuola ka eme ngwa mara ihe a ga-eme gbasara ya bụ ndị ahụ atọrọla atọrọ n'ụlọ ụka dị na steeti Kaduna kwuo na ozuola bụ na ozuola. Enough is enough bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu pati African Democratic Congress bụ ADC ga-agbahapụ otu pati ahụ ma Atiku nweta mmeri iji ọkọlọtọ otu pati ahụ azọkwa onye isi ala Naịjirịa ka Hakim Baba Ahmed kwuru. Egbuola ndị agha 5 ma merụọ ọtụtụ ndị ahụ na mwakpo ogburu mmadụ gbuo onwe ya ndị Boko Haram wakporo steeti Borno bụ akụkọ na-ada na n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na aka akparala otu nwoke ọgwụ dị afọ 45 45 years aha ya bụ Pascal maka imetọ obere nwatakịrị nwoke ma metọ ọkpa obere nwatakịrị nwanyị na Port Harcourt. Ego naira agbagotetụla n'ebe ego dọla dị. O jirila nwayọ nwayọ na-akụgwara ọkpọ dọla nọ na-akụ ya kemgbe esi dịka otu dọla bụzi 1,000 naira narị naira 4 na naira 88 ya bụ 1,488 naira n'ahịa mgbanwerịta ego parallel market. uche ọwụ taa ka anyị nụwara ya 1,488 1,500 na parallel market 14 ọgwụla ọ gbalitụla na nke ugbu a mgbali ọ lọtasala below 15 amamela aghọta nwaanyị ọma aka akpara n'otu nwoke ọwụ dị afọ 45 aha ya bụ Pascal na steeti Rivers maka imetọ obere nwa nwatakịrị nwoke metọkwa obere nwa nwatakịrị nwaanyị. Ọ na-emetọ ma ndị nke nwoke ma ndị nke nwaanyị. Pascal, what's the color of your problem? 45 years. 45 years. 45 years. Oke ibiri nwoke. Oke ibiri nwoke. Gị deta ụmụ ruru ma aji emetọshi. Ụmụ ruru ma aji ma nwoke o ma nwaanyị yo. Na-emetọshi. Ya na-emetọ. Ya na-emetọ. Ama m na-agwata ịma o nwere ọtụtụ ndị na-egekwa anyị ntị n'ụtụtụ a ikekwe ihe a bụ ụdịrị agwa ị na-akpa gị na-akpa ya gị chee na onwe ya onye na-ahụ gị. One day. Stop deceiving yourself. Otu ụbọchị anwụ ga-eke ahụ ihe nte gburu. Ị hụrụ ihe ị na-ezuzu na-eche na ikekwe onwe ya onye na-ahụ gị gị chee na onwe ya onye na-ahụ gị ihu obere ụmụaka gị metọọ ihu nke nwaanyị gị metọọ ihu nke nwoke gị metọọ
gị chee na onwe ya onye na-ahụ gị otu ụbọchị aka ga-akpara eze udele ya ekwu onye chiri ya gịnị ọzọ. Clara nwoke ọcha. Hakim Baba Ahmed apụtala kwuo na ị hụrụ ndị otu pati African Democratic Congress bụ ADC ha ga-ahapụ ọrụ Atiku pati ahụ ma ọ nwa nweta ha mmeri iji ọkọlọtọ otu pati ADC azọkwa onye isi ala Naịjirịa. Ọ dị na-ahapụla Atiku nyeke na-efe ka ndị ọzọ zọkwa n'ihe a o nweta ihe a sị ghara ya pati ahụ ya tawazie ya ka ọ gịnị ọ ga-adị mfe ọ ga-adịkwa mfe na pati ahụ na ihe ndị adị ife ọkwa ntuli aka elu 2027. bụ Hakim Baba Ahmed ekwuola ya na ịhụrụ ihe a ADC na-eme amekata ihe a were tiketi otu pati African Democratic Congress nye ya Atiku onye ọbụla aghara ya pati ahụ gbafuo ya jee zọwa. Eche m na ọ ga-adị ka eshiri ya n'ọkụ. Every time a ga-eme ntuli aka elu ka onye isi oche onye isi ala Atiku ga-apụtarịrị. Every time a ga-eme Atiku must come out. Uche na-atanụ ya ọtọ age rate ahụ na-apụtafụ onye isi ala. Gịnị medara na-agaghị atadị Atiku ọdịdị afọ ole? Ọnụ eji ya akwa 80-something years ọ ka nọkwa na-agbakiri ya. Ọnwụ ndị nọ sekụla ahụ na onye ke na-efe ọ naanị ya ma dị ogbugbu ya mara ogbugbu ahụ ya takanye ya onye ọzọ ka onye ahụ jee ebe ahụ jee mewe ya. Ka ọ gịnị Uche nwaanyị ọma ọ bụ nnupụisi Osime mere ka ala anyị bụ Naịjirịa ji na-amabuteghị iko AFCON ka Olise kwuru. Mụnwa ekpenyere m n'ihe a Olise kwuru ịma ọtụtụ ndị agaghị aghọta ya n'ụdị a. Ọtụtụ ndị mmadụ agaghị aghọta ya na gịnị n'ụdị a mana ekpenyere m n'ihe a Olise mere gịnị kwuru. Osime kwesịrị ịkpọ onwe ya ụlọ ọdụ ya o kwesịrị ịkpọ onwe ya gịnị ụlọ ọdụ. O meela ya na mbụ o mee ha akpala ya ọzọ ama mma mana o nwee na mgbe ya na Olise a nwekwara nsogbu na Super Eagles a akwa ị na-aghọta ugbu akwa ya na Ademola Lookman akwa ị na-aghọta o kwesịrị ịkpọ onwe ya ụlọ ọdụ maka na ya bụ ihe ahụ ya na Lookman mere o nwere ihe a na-akpọ psychology mmadụ o nwere ihe otu anyị na-ekwu na redio ebe o nwere ihe nwere ike ime 2 minutes before our program anyị ruo ebe anyị na-ataghịrị ọnụ ị nwere ike ị gaghị aghọta ihe a m gwara gị mana ọ na-eme eme o nwere ihe nwere ike ikekwe mmadụ kpọrọ m n'ekwentị si ihe dị otu a mere obi amapụ m enwere m ike ebe ọwụzi m nọ mana ị nwere ike m na-epritend kwa mana ị maghị na ọwụzi m mere gịnị m nọ. Ile anya nwada nwoke ọcha Clara na AFCON ahụ Lookman na-acha ọkụ Lookman na-agba agba ụkwụ ya ọ na-agbata bọọlụ nke ọma mana ozugbo ya na Osime nwechara nsogbu ahụ mmụọ ya ada mba mmụọ ya eme gịnị ada mba. Ọ bụ eziokwu na anyị gbapụrụ kedu ndị a gbapụrụ ihe ahụ gaa final Algeria ọkwa ya ọ bụ eziokwu na a gbapụrụ Algeria mana iwọchị ya very well Lookman misiri na that match. Ihe ahụ mere ya ọ na-eme mere ya affect psychologically ihe ahụ angle Olise na-abịa Osime kwesịrị ịkwụsị ụdịrị agba ọ na-akpa ihe niile ka ọ ga-egosi ọhaneze na TV ihe niile ka ọ ga-egosi ọhaneze na TV. Thank you. With this few points of yours I confuse you gị ọkụela aghọta mgbakpọ sports analyst wee bụrụ ya aha na-ekwu aha na-akabụka ala wee nwee ike mee gịnị dị mma ike gbọrọ na-abịaghị ịbịa gbuwe oge ọbụla ka anyị gbapụ ya ọsọ nyonyeke n'anya na akwụkwọ akụkọ Daily Post. Gezie ntị mba Iran nwa mekata ihe mekụta m aga m ekpochapụ ha ka Trump dọrọ aka na ntị bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na 2027 iji onye ọzọ jidochi anya Shetima ga-ekponyere Tinubu aja na garị na mbọ ọ na-agba inweta ha mmeri nke ugbo abụọ ka onye ama ama n'otu pati APC bụ Abayomi Mumuni kwuru. Ụlọikpe ukwu steeti Kwara atụọla otu nwoke ọgbọ dị afọ 22 22 years aha ya bụ Ishak Abdulrazak mkpọrọ
maka imetụ obere nwatakịrị nwaanyị dị naanị afọ 5 bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọgbaghara otu Labour Party abụre ajụla ịnabata nchabi ikpe ụlọ ikpe chabiri su aka n'ala dee n'ire ịga ụlọ ikpe mkpegharị. ntọrọ atọrọla ndị mmadụ na steeti Kaduna. ọ bụ ihe ihere na ndị uwe ojii na-aga agụgọ na ihe dị otu a emeghị ka otu pati PDP kwuru. ndị niile ahụ atọrọ na steeti Kaduna ga-enwere onwe ha ka gọvanọ steeti Kaduna bụ Obasani kwuru. ụlọ ọrụ na-ahụ maka ọnọdụ ihu eluigwe n'ala anyị bụ NIMET n'aha mkpirisi bekee apụtala kwuo na malite n'ụbọchị taa bụ Tọzde ruo abalị 3 na a ga-enwe ihu eluigwe ga-adịgbi ya na egbe eluigwe n'ala anyị bụ Naịjirịa. o nweghị mgbe Tinubu kwere nkwa ịrụ ọrụ ịrịba ama bụ miracle ka Oshomole kwuru bụ akụkọ na-ada na wao n'akwụkwọ akụkọ Daily Post. na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị obu egbe awakpola ndị na-achị Nama gbagbuo Nama ha dị 30 n'ọnụọgụ ka ndị obodo bi n'oke ala steeti Benue kwuru. anyị ka nọ na-achịkọlata aha ndị ahụ na-efe ofufe atọrọ na steeti Kaduna ka ndị uwe ojii kwuru. echere m ụnụ si na onweghị ihe dị otu ahụ mere. amami na-aghọta ekwughị ekwu aka ya aka Commissioner of Police apụta na-ekwu na ọrụmọ n'ọrụmọ n'ọwa asị nke a bụ ikunye mkpụrụ ụjọ na obi ndị mmadụ na ya bụ steeti Kaduna na ihe dị otu ahụ adịghị na onye ọbụla ejidere na-efesa akụkọ dị otu a ga-atụkwa ya mkpọrọ a ga-akpakwa ya eze ka elu mekwara ka ala emeghe n'ihe na-eru ya abalị 2 na-atụgharịa ọwa eziokwu biko iwe ewele ụnọ ihe mere anyị jikwa ihe ahụ ka obi yara ikoro ụnụ n'elu onye dịka ụnụ na-aghọrị. nga bịara whole family ekporo 13 people ekporo 6 ekporo 7 ekporo 9 people in a family uche ole fọziri. obodo a gara aga tọrọ 177 people obodo ahụ ọgwụbeghị a na-eme ya na nzuzo. ntọrọ ahụ ọwụ ihe nzuzo ọwụ ihe akọwa akụkọ ya wụọ rumọ. otu ịdị ugbu a ịnụ ugbu a na agalaga tọrọ mmadụ dị 177 177 n'obi nze ma Chineke ekwela ọ ga-awụrụ mọ kedu ka ọ ga-esi awụrụ mọ nwatakịrị eku n'aka ga-ama na ihe dị otu a mere. ndị uwe ojii apụta si ọwa asị ọwa okpokpo asị onye ọbụla na-efesa akụkọ a ha jide ya ihe anyị ga-emekwa ya anyị ga-anara ya 200 naira unu ji anara ndị mmadụ mana ka ọ dị ya bụ ndị uwe ojii apụtala si na ha na-akọmpailizi aha ndị atọrọ ọ bụrụ naanị kọmpailing biko na ụnụ na-agbalị jisikwuo na ike mana na ihe unu ga-eme gbasara nke a akụkọ erukwala Trump ntị akụkọ a erukwala Trump gịnị ntị ịhụkwara akụkọ a ya erukwala Trump ntị. ndị ogbu egbe awakpola ndị na-achị Nama gbagbuo Nama ha dị 30 n'ọnụọgụgụ 30 in number. uche makwa ihe igbuo Nama 1 2 3 4 30 millions of naira millions of naira awela na mmiri onye makwa na ihe Nama ahụ mere ịma tupu agbagbuo na Nama ikekwe a na-akpọ ya na-atagbu ihe a kọrọ n'ubi. ịma na ọtụtụ ihe na-emere na steeti Benue uche ọtụtụ ihe mega na Benue ike agwụla ọ dị ka ugbu ọzọ retaliation ike agwụla. anyị gị nwa bụ onye Naijiria Oshomole si anyị gwa gị na onweghị mgbe Tinubu kwere gị nkwa ịrụ ọrụ ịrịba ama bụ miracle. onweghị mgbe Tinubu kwere anyị nkwa ahụ. Tinubu onwe mgbe Tinubu gwara gị na ọ rigoro n'ọkwa ọchịchị ya rụọra gị miracle no onwekwanụ mgbe o ji ukporo ọchịchị miracle bata. ihe a ka Oshomole si anyị gwa gị n'ụtụtụ a eji m n'aka na ị nụrụ ya. Thank you so much. Chineke gọzie gị.
abụrụ esi buru ya n'elu kwụọ ya n'ala hụrụ iti ahụ n'ọkpụlọ nna ya na onwe ike apụ na ọ ga-aga ụlọ ikpe mkpegharị mana ụlọ ikpe nyere gị siti ahụ ụlọ ikpe asịkwala gị pụọ kemgbe esi ka a nọ na-asị abụrụ enye efe abụrụ emekiwe a na-ekwu ihe a na-ekwu ya na-ekwusi ya ike abụrụ echakene ka onye ọzọ nọrọkwa ịnọzuola ụlọ ikpe gwara ya ka oge na ọ nọzuola oge ya dịka onye isi oche otu Labour Party ọ chọziri ịtọ nga ahụ abụrụ esi mba o aga m aga apil Supreme Court ekpeela Federal High Court ekpe ọ dị ego ike gwọrọ ọ gịnị na-eme ụlọ ikpe ukwu steeti Kwara atụọla otu nwoke ọgbọ dị afọ 22 22 years aha ya bụ Ishak Abdulrazak mkpọrọ maka imetụ obere nwatakịrị nwaanyị dị naanị afọ 5 years leenụ nwatakịrị afọ 5 ka nwa 22 years na-emetọ mgbe ọbụla emetọrọ akpasoro ike n'ike akpasoro ike ihe ka ọgịnị Chineke napụkwa ekwensu ike Chineke napụkwa ekwensu ike onye ama ama n'otu pati APC bụ nwa amadi aha ya bụ Abayomi Mumuni apụtala kwuo na ịhụrụ anwa jiri onye ọzọ dochie anya Shetima Tinubu na ọ ga-enwe nsogbu na ntuliaka elu afọ 2027 na ịhụrụ ihe a na-eme wuruwuru a na-eme magumagu secret game a na-epeleyi na nzuzo na-emekata ya apụta ihe na turuturu akpọrọla onye ọzọ agalaga kpọrọ Clara jidochie anya Shetima no problem asị gị problem ga-adị gị si no problem mba Mumuni ka mụọ da na ejiri m dochie anya Shetima nsogbu adị no problem na-enwe single nsogbu na aga enwe are you going to deliver? I will deliver my polling unit ime ihere ihe ị hụrụ ọrụ m aga m arụ ya arụ emenyere ndị ebe a ya na-aga n'anya ya uche na obi onye m igo chọp ma gị nwa aga m emenyere gị mana ka ọ dị nwaanyị ọma akụkọ anyị na-anụ kwa mgbe na o nwere game a na-epule iyi na nzuzo iji na-achọrọ iwepụ Shetima o teela ihe ashiwera o teela akụkọ adapụta mgbe ọbụla akụkọ adapụta o teela ihe ahịọwara ha mana amakwa m ka ọ ga-esi adị o ọ dị ego ya bụ onye ama ama n'otu pati APC bụ Abayomi Mumuni na-ekwu ya ha na Tinubu ya lezikwa anya ndị na-adụ ya ndụmọdụ a ahụghị ya n'anya nke a bụ ikponyere ya aja na garị na ntuliaka elu onye isi ala agaji ime n'afọ 2027 ọ na-abịa 2027 mgbadamgba ọ bidola nọ mgbadamgba don't they say it arụwana mathematics ya oge na-adịghị anya ugbo esizie ego aplọtụwara graf ya ejichiwazie ego amami na wata atụwala okpe ya ebe Febụwarị ugbu a na ntuliaka elu gba ụzọ ahịọwa amami na wata ebe anyị na-aga ebe Iran nwa mekata ihe mekụta m aga m ekpochapụ ha ka Trump dọrọ aka na ntị Chinemere m Trump ị na-akpa ike ọ dị ego ọ dọọla mba Iran aka na ntị hụrụ ihe ụnụ na-ayị ya ụnụrụ yakata ya dị ebe mba Amerịka dị mekụta m ụnụ ga-amara na awụ Trump chimezie o ji ogbu n'igwe azụ oku o ji abalị atọ kasị ebe niile ọtụ ude ya na-ede amame na aghọta Trump nọrọ otu a Clara ọ na-enweghị mkpamkpa ọ na-akpa obi anaghị adị ya mma Trump nọrọ otu a ya nọrọ na asị kedu ihe mba Amerịka merela kemgbe ịma ọ ihe n'ọgwụ otu a ka m si aghọta Trump ọ nọrọ otu a na-ajụ onwe ya sị onwe na mba Trump mba America no this is not America, we need to do something ya ejelito ya na ahịọ Trump chimezie ma afọ nga ọkpala godem la anyị la akpụkpọ akụkọ Punch otu pati APC na steeti Enugu akọwala ya dịka okpokpo asị bụ akụkọ ahụ na-efegharị na ha na-amanye ndị ọrụ gọọmenti steeti ahụ ka ha debanye aha n'otu pati APC tupu akwụọ ha ụgwọ ọnwa bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ụmụ nwoke lụrụla nwaanyị na-achụwara ụmụ nwaanyị aka ga-akpara ha na nke afọ a ka Nathaniel Bassey kwuru ndị Naijiria mefuru ego dị
otu tarị naira na ụma ise 1.5 trilion naira na mmanụ ụgbọala n'oge ekeresimesi ka ihe nchọpụta emere gosiri. Ụgbọala okpotoro ọkụ na-agbawa awa awa echigbuola mmadụ 3 ma merụọ mmadụ 40 ahụ na steeti Yobe. Otu ụbọchị ọ na-enweghị ihe emere gbasara nke a. Ị hụrụ na Wedara Junction ọ ga-eme mana Chineke emekwala gịnị ekwekwala. Ọ na-enweghị ihe emere gbasara Wedara Junction. Ide agara aga tinye ọkụ okporo ụzọ ndị a maka na nke a ndị mmadụ na-enwere ndị na-arụ nga ahụ na kọntrol uche ha na-arụta ma otu ụdịrị ụgbọala okpotoro ọkụ na-agba ebe ahụ anaghị egbura gị opi ka ị pụọ n'ụzọ. Opi ha wụ ka ọ dịkwa ka ha gburu opi. Chineke ekwela ihe ọjọọ. Maka na ihe a bụ n'obi bụ ichigbu ndị mmadụ. O meela m mere m ji agwa gị ugbu a. N'ihi ya ndị ọdịnaka kwesịrị ime ihe a ga-eme gbasara nke a. Gị ma bụ nwoke lụrụla nwaanyị na-achụgharị nwaanyị Nathaniel Bassey ji akụ egwu si anyị gwa gị na ị hụrụ nke afọ a hand go touch you. Hand go touch you. Ndị ma ka ọ ga-esi adị gị. Gbadokwa anya. A bịara na-ebugharị rumọ na steeti Enugu na ị na-abụghị onye otu pati APC agaghị akpọ gị ụgwọ ọnwa. Otu pati APC na steeti Enugu apụta dị n'anyị wa ya. Smoke ahịọwala. Ọkụ ọ ga-apụta. Ọ dị ego. Nkachapụ ụlọ ikpe kachapụrụ akpụkpọ Sam Dady gbara ga-akọwa ka otu pati PDP ga-esi echewe ihu ka onye ama ama na otu pati PDP kporo bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ The Statesman. Na ya bụ otu akpụkpọ akụkọ The Statesman ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị dọkịnta ahụike nke isi obodo anyị bụ Abuja ekelala Wike maka ịkpụtọpụ ụgwọ niile o jikọrọ ha n'ime ọnwa 13 gara aga. Ọnwa 13. Allowances ihe ndị ọzọ bonuses asị Wike akwụọla. Ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere je ṅụrụtụ mmiri ma kwacha akpịrị ya bụrụ ma anyị lọghachi unu manụ ka anyị si eme ya. Anyị ga-abịa nnọọ leba ya anya bụ isiokwu agbadoro ụkwụ na nde naira 30 milion naira eji agbara akpụkpọ fọm otu pati APC maka ọkwa onye isi oche kansụl ime obodo steeti Ebonyi. Anyị wee na-ajụ gị sị ọ bụ nde naira 30 milion naira ebughị oke ibu iji agbara naanị akpụkpọ fọm maka ọkwa onye isi oche kansụl ime obodo steeti Ebonyi. Gịnị bụ uche obi gị? Gaa na Facebook anyị nọ live ebe ahụ kiriwe anyị zibatara anyị ozi. Anyị lọghachie ị hụrụ ụdara anyị bịara bịa tanye eze anyị ga-arazi ya ka ọ dị dadar.
FM 100.7 offers a unique opportunity to advertise your business to a targeted and engaged audience. If interested in advertising with Echo FM, please call 0707 491 3440 to speak with our representative. Don't miss out on this amazing opportunity to grow your business and reach new customers. Call us now on 0707 491 3440. 0707 491 3440. Thank you. Echo FM. Please listen to this vacancy announcement. Are you a skilled driver with a passion for delivering excellent customer service? Echo FM 100.7 Owerri seeks the services of a qualified and experienced driver to join our team. The successful candidate must have a valid driver's license, over 2 years driving experience, excellent navigation and communication skills, and a strong commitment to customer service. Applicants are advised to submit their application letters in person at the King Square, number 4 at Joku Street off Wedro Road, Owerri, or through the email jobs@deking.com.ng. Don't miss out on this exciting opportunity. Thanks for listening. Echo FM. It's the sound of the city. Echo 100.7. Echo FM 100.7, the fresh news people. Echo FM. asị ihe karịa sị tụọ ya aka. Onye hụrụ ebe ọkụkọ na-abịa ihe onye chụ maka na amaghị onye ga-ata ọkpa ya echi. Ịhụkwala ihe na-adịghị njọ tiwekwe. Ịhụkwana ihe na-adabaghị adaba ma egene tiwe mkpo. Tọkụwo, open that mouth, talk, mepee ọnụ kpuo, ka ala gbaa ama na ime na gene ikwuola. Abụghị okenye na-arụkpuchi ọnụ, ihu ebe ụmụaka na-ezuzugharị gị gba nkịtị. Ọmụnwa ga-ekpu, ọmụnwa mkpu ugbu a ha ga-aṅa m ntị. Uke na-ekpu, abụkwala okenye ga-anọ n'ụlọ ewu amụọ n'ọgbọ. Ebelebe egbuola na steeti Ebonyi bụ nke mere mgbadamgbaju wee daa na ya bụ steeti. Ụzụ atụọ n'elu tụọ n'ala, si gịnị na-emede ihe a? Ya bụrụ na otu pati APC na ya bụ steeti Ebonyi emeela ka o doo ọha na eze anya na tupu gị gbara akwụkwọ fọm ịzọ ọkwa iji ọkọlọtọ otu pati ha azọ ọkwa onye isi oche kansụl ime obodo steeti Ebonyi na ị ga-akpọ 30 million naira. Amami na aghọta ozugbo ha na-ekwuchi okwu amacha ọkwa nwa nwoke Umahi, nwa ya nwoke dị naanị 27 years, obere nwa, a young boy, apụta weta 30 million ya gbam tinye na tebụl, ewere fọm nye ya. Uche mango ji aragbu ahụ na nga nwa na-azụli 30 million no deduction. Amami na aghọta ya ewetagode 30 million naira ya ekwu aka ya aka were gode fọm dosa chebiri ebe Ọgọst a ga-eme ya bụ ntuli aka elu. Ndị mmadụ agbaka. See, what is this? 30 million naira for just local government chairman. Local government chairman mụ na gị ma bụ ndị na-enye mkpesa na allocation anaghị eru ha aka. How come eji 30 million? How come eji 30 million agbara fọm ya?
ihe ọwụ na ezo imekwara ike ịda. What is happening? Mere anyị ji ajụ gị bụ onye na-ege ntị n'ụtụtụ a sị ọ bụ nde naira 30 30 million naira ebughị oke ibu iji agbara naanị akwụkwọ fọm kampen anọghị bilibọọdụ ihe ndị ọzọ bụ posta ị ga-eme adịghị na ya. Naanị akwụkwọ fọm ihe ọ pụtara bụ na tupu ị na-azụ ihe a jidebe 100 million. Naanị akwụkwọ fọm maka ntụliaka elu kansụl ime obodo steeti Ebonyi. Igirigi ọ dị ego mma nwoke Omahi Oxborn Omahi eweta ego ozugbo gbaa money no be problem ikekwe maka na nna ya nọ n'ọkwa gọọmenti. Igirigi werekwa ego anyị gbaa live na-aga. Go put body now. Let me ị ga-erekata ala nna gị anya atọ n'oge. Igirigi echi apụtagwa anyị na YouTube Futures of Tomorrow. Onye kwuru okwu ya withdraw ya ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ ya bụrụ na ị ga-etinye ọnụ na ya bụ okwu anyị ji n'aka n'ụtụtụ agbalịa kpọbata site n'akara ekwentị ndị abụọ 0911 20022 0911 20022 ma ọbụkwa 0707 4541014 0707 4541014 ma ọ bụ gị gaa na Facebook anyị ikekwe naanị gị bụ onye na-agabaghị ebe ahụ gawa ugbu a godia kiri iwe anyị live. Ị na-ekiri anyị live gị zibatara anyị gịnị ozi gị. Ajụjụ anyị na-ajụ gị wee bụrụ ọ bụ 30 million adịghị too much maka naanị ntụliaka elu kansụl ime obodo steeti Ebonyi. Iruo Facebook chọọ Eco FM 100.7 klikie kpam Eco FM ECHO FM gị klikie kpam Eco FM ECHO space FM space 100.7 klikie kpam ị ga-ahụ anyị ebe ahụ. Amami na aghọta zibatara anyị ozi. Ebolachi Uche nwa God. Ya gazie. Clara, onye ozo mkpọga. Bolachi. Ụwa mana nọ mma. Makwara gị nọ. Uche nwanne m ya gaziela gị na-agbalị too much. Onye gị na-ekwu bụ dị na Owerri West na-akpọ. Okay. Eji m like ige program gị because program gị wụ the best among the rest na Imo State. Thank you so much. Thank you. Ya ile anya ihe mere na Ebonyi steeti ọ bụghị ihe mgbagwoju anya because ya gwere isi achọ weta 100 million ọ ga-weta ego niile mpa ya na gwuru onwena ka eriri eri because manwụ ha ndị na-achị anyị ele ụmụ ogbenye ha nara ele eke ndị ha nara ha fajuo na bankị ha fajuo n'ime iyo so euro nna na a ga-eji izi the money so 30 million onweghị the boy ji eje kpọrọ and ọzọ ọ chọrọ iji emewu to hinder other ones ịga contest with him iji mee ha shut up. So ego ya ri too much ha wee ego ga-eji nyere ụmụ ogbenye aka develop a state, develop a community. Ewere ya na-enye inyo ndị akwụrụ 30 million under local government, what of governor, what of a president. Nwanne nwoke Uche ndị Nigeria ha gbarịọ ọra ụwa ma anaghị mma Reverend Ike iwu from afọ. Ndewo. Ya gaziere gị nwoke omenyo ha ike agwụla. Ebolachi. Ụtụtụ ọma ndị mara mma ụha nọ na redio okwu ha na-ekwu ma makwukwe mma ndewo no. Ndewo. Onye na-ekwu na owu Comrade Ikenna Ezike aka netwọk ndị Njaba ndị ihe magburu onwe ya ahụ n'ụtụtụ taa ebe m si akpọ ọwụ na my beautiful community ụmụdara ugbo okoro ata nke Njaba edede ndewo. Ndewo. Lee anya ihe m na-ekwu mgbe ọbụla wụ onye ọzọ ị hụrụ asị ya jide oke o ji nke ahụ o ji kwesịrị ka a na-akọrọ ya aka ma mgbe ọbụla mmadụ megide ihe asị ya hapụ nke o ji jọgburu onwe ya na njọ ihe ndị a ji eme anyị ihe akwa ihe a na-agwa anyị na ha dị nche adịkwa ya ọ gwụla nnọọ ihe eji ikwu okwu local government election
ọ bụrụ nnọọ na ụma ya achọghị ịgwa anyị na ọrụ ya dị nchaji, ọ na-echere ka nwa ya nwoke ahụ wụrụ onye ga-agbanụ fọm ahụ atụlizi ya wụ dị last person ga-eme ya gba ekloze odi fọm. But ihe o ji bụrụ ụzọ ga-agba ka ọ gwa ndị ọzọ n'olidi na-edebule ya wụ rizọt ebe ha mere ọ dị nchaji. Ma ihe m na-ekwu na-aka mgbe isi ọwụ na ọ dị ha mma, ọ dịchi anyị mma, ọ dịcha ha mma, ọ dị-adịchi anyị mma. Onye metara ka o metara, ọ ga-ejiriri isi ya eburu ya. Ọkwa ịhụ na aga ọ na-ekwo n'elu na-ekwo n'ala na-ekwo n'ala na-ekwo n'elu, mmadụ wepụta 30 million ga-aga gbaa fọm. Ọwụ dị na ọ wepụta dị 30 kama ihe kacha ewute anyị ewu na onye o nyere dị fọm nwekwuru ike ọ dịghị dị kwalifai, bụ bikọs ọf na ọ dị nchaji, ọ nọ na APC ka o jiri mee ya. Ndị APC legbara n'anya dede aha m netwọk Njaba, ọ ga-adịrị na anyị na mma. Ndewo ya gaziere gị netwọk Njaba. Na Facebook anyị ozi akala nkụ ebe ahụ na mbụ ka anyị malite na Emmanuel Favor achịgbuola onwe ya. Amam ihe na-atọ gị Emmanuel Favor, ọsọ ụtụtụ ọma. Anyị ahụkwala nke gị Ọchọ Mmadụ Chukwu nyere ọsọ ụtụtụ ọma. O ndewo. Eze Richard ọsịkwa ụtụtụ ọma. Comrade Mpadek Chidozie nwe osisi Ụmụọkanne nke dị na kansụl ime obodo Ọhajụ Egbe ma nke steeti Imo. Ọsọ Ụmụọkanne bụ the most peaceful community dị na steeti Imo. Anyị gara ebe ahụ kwete bụkwa n'ebe anyị ga-aga oje zuru obodo n'ụbọchị Satọde nwanne echi na-abịa abịa. Ya bụrụ na ị maghị, oje zuru obodo ga-ada n'obodo Ụmụọkanne n'ụbọchị Satọde nwanne echi na-abịa abịa. Ọ ga-ahịọtụkwa ahịọtụ. Ịbụrụ onye obodo Ụmụọkanne, gbalịa sonyere anyị na ya bụ ihe omume. Ọ sị na ihe eji eziokwu eme na nke a bụ iji wee gwa gị na nrụrụ aka atọọla ute dị na-edina n'obodo anyị abụ Naijiria. Ọsị Chineke mere anyị ebere, ya gazikwara gị nọ. Comrade Mpadek Chidozie Nwosu, anyị ahụ na nke gị achị niile Frank. Ọ sị hụrụ APC emekatala ihe a tụgharịzie ndọrọndọrọ ọchịchị ala anyị, ya bụrụzi ihe eji atụ mgbere ahịa na biko ka anyị waịpụ ndị a out. Anyị ahụ na nke gị Adakụ Nnade Ọsọ Uche na Clara ụtụtụ ọma. Anyị hụkwara nke gị Benko Oils, ọsị my man na adị too much na wao, ya gaziere gị no. Christian Osionha ọsọ ụtụtụ ọma. Uchenna na Clara isi ohi zibata ozi gị esi maka na nna ya ji na ego no, nna ya ji ego na Chineke ga-enyere anyị aka n'obodo a, na Chineke gozie anyị abụọ. Anyị ahụ na nke gị Chima Ọgandụ ọsọ Uche na Clara ụtụtụ ọma. Anyị ahụkwala nke gị Edith Ọpara ka ọsọ ụtụtụ ọma. My people na Clara ị na-emekwa nke ọma, mana gị consider amụnwa o teela m kọnsidawara mekwara nụnụ m ebere. Ọ dị ego isi Uche street zibata ozi gị, ya gaziere gị nọ. Ị bọọla chi ye ụmụnne m na bọọla chi. Ị bọọla chi. Chimezie Mmadụ ya iji kwuo ọwụ Chimezie Mmanụ nwafọ Owerri North. Na nke mbụsụ 30 million rere oke aha iji ya agba fọm anyị gbasara ọchịchị nwe obodo. Sekọndịrị wụkwanụ oge ruola mgbe obodo anyị wụ Naijiria ga-ejichi ike lebagharị anya anyị gbasara gọvanans, n'ihi na achị anyị mụ na-eji eme gọvanans ka ọ dị less attractive. Echemchi ọ ga-agara anyị nke ọma. Lukata ihe gara na ewere ego makwasa something because always nwere access to money or because nna gị nọ n'ọkwa ọchịchị. So obodo anyị nwe Naijiria anyị kwesịrị ịmụ akpa eji eme gọvanans ka ọ wụọ the lowest thing so that everybody can easily many access. Ma mewara wede m na-aga. So onye mshi maka ọ Chimezie Mmadụ na ndewo. Ndewo. Ya gaziere gị Chimezie Mmadụ. Ị bọọla chi. Ụtụtụ ọma oshi na Clever n'ọha. Ya gaziere gị nọ. Nwada nwoke Chaklar ụtụtụ ọma. Ụtụtụ ọma nwoke ọma. Afọ m wụ Chigozie, esi m World Bank na-akpọga. Gaa n'ihu Chigozie. Dịka ife unu kwugere, local government chairman ka mmadụ na-emefu 30 million naira just because of ọ shewo local government chairman. Ngwalezie gọvanọ na president aka kwụzi ego ole. Ọ gwụla ka ọ ha m n'ọha. Ndewo. Ya gaziere gị nọ. Ajụjụ ị jụrụ dị oke mkpa ebe a na-akpọ okwutukwu ego dị otu a naanị maka onye isi oche kansụl ime obodo. Nke gọvanọ ga-awụnụ 700 million. Ọ ga-awụnụ 700 million. A ga-eme ya n'ogo nke na inogo niaram. You will not inogo niaram. How you go take niaram now? Kedu ka ị ga-esi eni ya? Amami na wata a ga-emekwa ya ruo n'ogo nke na billboard nkịtị ndị opposition agaghị amanye. A ga-achụ ha.
a ga-emekwa ya ruo n'ogo nke na ndị opposition ndị pati ọzọ ịga na redio mee kampen no way a ga-akpachicha ha unless bịakwara bịa kụzie ha ụgwọ ha ga-eji agbara fọm ahụ ha enweta ego a chie n'aka gị nweta ego ahụ ọ mathematics a na-arụ n'ihe ndị a ọkwa ọchịchị a ọkwa naanị ka ụnụ chịwa mụ na Clara ọkwa ya nọwa ihe na-ebute ihe a ka ọ naanị anyị ka a na-achị achị ọ ga-adịcha mma God will see us through. Ị bọọla chie Ebola Uchenna Clara na nwada ọma m like ya gazierunu gazikwara gị nọ ihe a na-ekwu ọwụ ahụcha ọnụ nwannu na na-ajụ ebe o si eri nri ahịa mere n'ụwa na gọọmenti Naịjirịa site anya mbido na ebe prezident ruo na the last person ahụchaghị one click ha niile so enwere a na-arụ like ka m kpọọ ya sị a nwere otu obi ihe onye nke a na-eme ịgakwa na onye nọ na another party ọkwa the same thing so ha decide anyị na Nigeria wụzi nke ha ike Nigeria dịrị 1 million 700 wụ ndị aga ahụhụ 300 awụrụ ndị rigo uru Nigeria so but Chineke na ọhụrụ chọrọ ime mara eto nwere otu ihe one information chọrọ inye unu tirikwa n'ọnụ na ya Imo State that 10,000 youth empowerment enyere mgbe ọwụ ndị nke asị a ga-eme employ na Europe kedu nke ị na-ekwu o mere nke asị 4,000 Imo youth ga-aga Europe 10,000 youth empowerment first ten ya bụ ọchọwụ ha tagịrị ya 250,000 okay for youth that is achọrọ m ka akọwara m ọwụ loan ka ọwụ with interest because since ya na December I'm one of the people who get that empowerment program ndewa now na December 25 e were 307,000 or 70,000 from my account see no recovery chere kene ewere la 370 something thousand naira 307,000 on 25th December January 17th e were another money from my account the same source o nwere nke enyere chere kene o nwere nke enyere gị enye gịnị ka enyere m that empowerment that time now kesom na ndị benefit okay nke federal government empowerment ahụ amam mana na n'ọwụ hope mere ya na stadium ewe na-ajụ n'ogesi o nwere ego enyere gị enye a na-amịrị ka ọwụzi nke gị ka a na-abịazi na-amịrị si na recovery esonu m benefit that time 250,000 ha enye m 235 okay na ha ewerela VAT okay since that time yeru na December this year I mean last year 25 December esi na account m were 307,000 abịahụ na January 17 amaghị maka ọwụ 2,000 the same source the same recovery I don't understand it. Anabeghị m loan na ndụ m before. Apart from that one. I nyere ha BVN gị? Akwa ha na BVN na mgbachịkọta okwu ọ dị ego. Igirigi. Ka ọ dị. Ọ ka wa legendary. Mana Clara okwu ya na o nwere ka o si adala ntị. Nwaanyị ọma. Ihe okwu gekwana, enwekwala ndị ọzọ m nụrụ ya. Asụta ka esi amịgakwa ya mana echere m asawa empowerment amanụ m eto empowerment na-asịkwa loan disa amadụ m ka a na-akpọzi ya akpọzi nsawa empowerment emezikwa na-amịrị nsịkwa ya aghọta m ododo m anya ọ dịkwa ego Chineke mere ebere ọwụ n'ọnụ anyị ka ị nụrụ ya n'ọnụ onye ọzọ ka ọ dị na Facebook anyị ozi akakwala nkọ Ifeanyị ejimi nke onye si obi akpụ egbe ma ọ sị hụrụ nde naira 30 eji agbara akwụkwọ APC ji agba akwụkwọ maka ịzọ ọkwa onye isi oche kansụl ime obodo steeti Ebonyi
na nke a bụ iji mee ka ọ bụrụ naanị ndị ji ego ga-azụ ya bụ ọkwa kansụl ime obodo n'ebe a na-azụ fọm ịzụ ọkwa kansụl ime obodo 30 million naira na ego olekwanụ ka a ga-eji azụ fọm nke gọvanọ na nke prezident na ego ahụ karịrị akarị maka ọkwa kansụl ime obodo ya gaziere gị nụ gaa n'ihu nwaanyị ọma. ozi nke si n'aka Chimezie Ụzọchukwu ọ sị nwanne m nwoke Uche na nwanne m nwaanyị Clara ọsọ ụtụtụ ọma ọ sị ya wụ Chimezie enwe iwu Basil na ya sikwa n'ike na-ewu na-ezibata ozi ya n'ụtụtụ a ọ sị ọwụzi ihe ịtụnanya o n'ala anya awụzi ihe ike nketa orie ọ sawo ihe ịtụnanya n'ala anya awụzi ike nketa orie ọ sị ndị ndu anyị mazụchara ihe niile gaganụ na gị chetakwa o na mbụ na ọwụrụ otu a ka ọ dị ego ike agwụla ike agwụla mana anyị ga-adị na-ekwu ya ọ bụ ndị ndu anyị amaghị na arụ kọmpani oge ewe ndị gụcharala akwụkwọ na mahadum n'ọrụ ọha amaghị owe echiche ha anaghị eru ebe ahụ mana onweghị onye ga-ekpe ịrụ ka ọchịchị ọzọ hapụ ịbatara iwe uru ya 13M nọ n'aka ndị ha nwee ike isi ka eji ya mee ihe ga-abara ndị obodo uru ya were ịzụ fọm anyị ugbu a fọm kansụl ime obodo piam ọ dị ego Dangote pikin nwa Dangote zibatara anyị ozi na Facebook anyị ọsọ ụtụtụ ọma Uchenna na Clara ndị nke m ya gaziere gị ozi ka nkọ ahụna m nke gị Ifeanyị Tony ọsọ Uche na nha Clara anya na ọ hụrụ n'anya aka ị na-aghọta what do you mean ị hụrụ n'anya ka ọ dị Igbo mọrọ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya nrịkọm ịbịa nabatawa ndị ọbịa anyị na ha ga-anọrị n'oge na-adịghị anya mana anyị chọrọ iji oghere a mee ka ọha na eze mara na oje zuru obodo ga-ada n'obodo Ụmụọkanne dị na kansụl ime obodo ọha ji egbe ma nke steeti Imo n'ụbọchị Satọde na-abịa abịa nke ọnwa anyị nọ n'ime ya Satọde nke nwanne echi lee anyị lee Ụmụọkanne nọrọ ebe ahụ agagharịla agagharị n'oge na-adịghị anya anyị na ndị ọbịa anyị ga-anọrị emekwala ngagharị n'ụtụtụ a